ana m ekene ketara anyị agam n'iru ketara anyị ihe akụ akụ n'ihe enwe enwe udo obi n'iru udo obi n'azụ ogologo ndụ na-arụ isi ike. Asị m ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na-achụrụ aja gọzie anyị, nye anyị ndụ, nye anyị udo, wetara anyị ihe akụ akụ na ihe enwe enwe. Asị m na tata bụ mbido n'izu ọhụrụ anyị baa n'ime ya, wee sị na Chineke ya agọzi anyị, wetara anyị ihe ọma. Chiorie ya gọzie anyị, Chiafọ, Chinkwọ ya gọzie anyị. Asị m na onye ọbụla na-achụ anyị nwe ada, ọ bịara egbu anyị ga-egbu onwe ya. Onye ọbụla si na oke anya mma ruo anyị aka ga-ewere anazi elu mmiri. Otu a si kwuo ya ka ọ ga-esi dị. Tata bụ Eke, ụbọchị Orie, ụbọchị Afọ, ụbọchị Nkwọ, afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye eke gị, Nwada Gbaraọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. A na-agba afa, na-agbasi afọ ike, na-alụ ọrụ mmụọ dị iche iche, wee bịa bụkwaziri onye isi nchụaja na Gbaraọma ọdịnala spiritual temple nke dị n'Enugu steeti. A lot of people na-misunderstand m. Ọtụtụ ndị mmadụ chere na Anambra ka m nọ. Anọghị m Anambra, Enugu ka m nọ. Abụrụ m onye Anambra, onye Enugu ka m bụ. Wee na-asị gị ndewo. Biko ihe nji ekwu ihe ahụ, if you want to give somebody my number or you want to direct somebody to me, igwe onye ahụ na onye a bụ onye Enugu, and Enugu ka ọ na-arụ ọrụ. Maka enwe ka ọ dị ịgwa mmadụ na onye a bụ onye Anambra, maybe na ị na-efili na abụ m onye Anambra, ịgwa mmadụ na abụ m onye Anambra. Mgbe onye ahụ connects to me, si ya na m bụ onye Enugu ma ọ na-anọ m Enugu, o nwere ike onye ahụ ghọtabịa that onye na-edirect ya to you, you're not even sure of that person, you don't even know that person too well. So before you tell mmadụ abụ m onye Enugu, ọ bụrụ na ị na-abịa be m, ịrụtara na Old Park Enugu, ịba moto na-aga Ogbede, chọrọ ana na park Peace Park ahụ, ịjụọ ndị mmadụ ndị na-ebe ahụ kedu ebe ị ga-enweta moto na-aga Ogbede. Anyị banye ebe ahụ, eburu gị rute na Ogbede junction, ịgbatuo ịkpọọ m na fon. Mana onye ọbụla na-abịa be m, ọ bụrụ na mụ na gị nwere appointment, asị ọkwa na mama afụ gị, ịma na ị ya ararugodi na hotel for the day ịbịa. Next day ya mama ga-enwe chance m na ga-afụ. So before ị bịawa be m, ị ga-eme ka m marụ na ị na-abịa, and ị na-abịa mbọchị dị otu a dị otu a, ka m nwee ike wee mee kere gị chance, so that ka hapụ ịpụta dị stranded. Ị na-aghọta? Ana m ekele onye ọbụla tata wizize gị sonyere anyị. Ana m asị gị nnọọ. Ka aja ana Igbo gọzie gị, kwara gị ụzọ, chụọrọ gị ajọ mmụọ na ajọ mmadụ. Onye ọbụla na-anaghị oke gị ga-ewere anaze mmiri. Ọ bụkwa na anyị na gị na-abụ dị na mbụ na-erikọ, ana m asị gị, gị nwa bụ onye Igbo, jisie ike na chi gị ga-emezuru gị ọchịchị obi gị na-abụrụ ajọ ife. Ihe njipụta tata bụ ekwesịrị m ị na-arụ ọrụ kịta kpọtụ ọmmesia vidio a, ndị kwesịrị ịrụ ọrụ ha, I will start their work. So ihe njipụta tata maka o nwere ihe anyị kwuru day before yesterday, two topics anyị kwuru okwu ya day before yesterday, na anyị akụzi yesterday and tata. So akụzigo m nke yesterday, anyị kwuru okwu gbasara nlọ. So tata ihe anyị ga-akụzi iwu ihe gbasara ọjị. Ihe niile gbasara ọjị ka m ga-akụzi tata. Akụzibugo m ya na mbụ, mana ọ bụrụ na live ka nkụzi ya. So tata anyị ga-akụzi ihe gbasara ọjị ka o doo gị anya. Mma turn my camera. Ọ bụrụ na ị na-anya kịta, ị ahụ efere dị n'ala. N'ime efere awa ọjị dị n'ime ya. Ọ bụrụ na ị na-anya n'ọjị a, ị afụ na ọjị nji, ọjị gbara mkpị anọ. Ọjị gbara mkpị anọ. If you can count it from here, you can as well count it from this side. Ọjị gbara mkpị anọ ka nji.
1 2 3 4. Ihe a bụ kola nut with 4 lobes. Ọjị gbara mkpị anọ. Ọjị ndụ ka ọ bụ. Ọjị amara ka ọ bụ. Ọjị ngọzi ka ọ bụ. Ọjị na-anọchite ahịa na-anọ n'ụbọchị na-anọ dị n'ala Igbo. Ihe ọjị a na-arụ ọrịa. E nwere ọjị gbara ịtọ. Ihe a bụ ọjị ndị ikenga, ọjị ndị eze, ọjị ndị echiri echichi. It's for great people, it's for warriors, all for ndị eze dịka ndị dibịa, ndị eze nwoke, ndị eze nwanyị. Ọkwazi for ndị echiri echichi eze, ndị echiri aka ji ọfọ. Ihe a bụ ọjị ike, ọjị agbara ka ọ bụ. Ọnya bụ ọjị gbara ịtọ. Ụtụtụ ọma, Queen Umegbula m, ana m ekene ka tata mara gị mma. E nwere ọjị gbara ise. Ọjị gbara ise, ihe a na-akpọ ya bụ ọjị uru, ọjị ụba, ma ọjị ọmụmụ. Ọ bụrụ na ị na-ayọ nwa, ọ bụrụ na ị chọrọ ịyọ mmụọ nwa, i wee tinye aka na igbe ọjị gị. Ọ bụrụ na mgbe gboo, ndị Igbo na-ede ọjị, ndị mmadụ na-ede ọjị, onye ọbụla bụ onye Igbo na-ede ọjị. Ọ na-esave ọjị because gịnị? Na ọ na-eyi ụzọ ọjị steady. Itinye aka ma ọ na ije n'afịa jee gote ọjị amachara amachi na leda, buru ya nata, ị na-achọ ọmụmụ, wee tinye aka. The first ọjị wetara bụrụ ọjị gbara ise, and ọmụmụ ka ị na-ayọ. Ihe gbasara ọmụmụ ka ị na-ayọ, ị mara na automatically ha azago gị. Ọjị gbara ise wụ ọjị ụba, ọjị ọmụmụ. You understand? Ọ ihe ọ na-arụ. Ọjị gbara isii wụkwa ọjị ikenga, ọjị ndị eze, ọjị na-egosi na ndị nna nna gị na mebi ha chọ ka gị na ha rikọ, ha chọ ka ị chụọrọ ha aja. Ịghọtago? Ọjị ndị ala, ọjị ndị dice, ọjị ayasị gị, ọjị ndị ichie, ọjị mmụọ ka ọ bụ. Dice iwe ọjị gbara isii, ọ pụta bụ na be nna gị ma ndị nna nna gị ma na o nwere mmụọ gị na ha so chọrọ ka gị na ha na-abụ rikọ. Ọjị gbara asaa wụ ọjị, ihe a niile dị na from nke mbụ down to nke isii. Ihe a niile ọjị gbara asaa bụ ya. Ọ bụrụ na ịwa ọjị gbara asaa, ịma na enwere nnekwute ihe ọma nọ n'ụzọ gị. Ịma na o nwere nnekwute ihe ọma nọ n'ụzọ gị. And ihe ọma nọ n'ụzọ gị bụ ihe ọma ga-ebutara gị ego, ọ ga-ebutara gị ọmụmụ, ọ ga-ebutara gị akụ na ụba. Onye abụ ọjị gbara asaa. Ọjị gbara asaa, ọ bụrụ na o nwere ka isi gote ọjị ọgbanye n'ime ọjị gị, you don't break it like that. A na-achụrụ ya aja, a na-achụrụ ya aja. Ịghọtago? So ọ bụrụ na o nwere mmemme ị chọrọ ime wee wepụta ọjị gbara asaa, maybe na ị chọrọ ịgọ ọfọ, just ọfọ ụtụtụ, wee wepụta ọjị gbara asaa, iji nwayọọ wukpuo ya. Mgbe ị nwetara ihe iyi egbusa, iwe ya wee mee ya. So a great thing ka ọ bụ, ọ blessing ka ọ bụ. So generally, ihe gbasara ọjị, ọtụtụ ndị mmadụ ndị nọ n'ụka ọfụma, ịgọ ọjị nye ha ma nta. Ha makwa na o nwee ka ọ bụrụ na ị chọrọ igbu ha, but na ha believe na ha taa dị ọjị, ọ bụrụ na ha abụgoro onye na-worshipụ ajọ mmụọ ma ọ na-etinye aka n'ajọ ife. Ọjị abụrụ ajọ ife. Ọnya kpatara a na-eme emume nwaanyị, a na-awa ọjị. Ọsọgodiri gị na-eje ụka, ọsọ gị bụrụ prophetess, ọsọ gị bụrụ pastor, and ị chọrọ ịnụ di ma nụọ nwaanyị, as long as na ya eme omenala n'isi gị, anyị eme introduction, mee ego, gbaa nkwụ, iwu na a ga-awa ọjị. Eji ọjị anabata ndị ọbịa. Mmadụ bịa be gị, ọ bụrụ na obi gị dị gị ụtọ na onye ahụ bịara be gị n'ala Igbo, ọjị ka ị ga-eji wee sị ya nnọọ.
eji ọjị eme emume nwa amụrụ ọfụrụ, eji ọjị eme emume ọgbakọ obodo, mebi na ha na-eme emume iri ji ọfụrụ, ma na o nwere festival a na-eme n'obodo, ma ọ na achọrọ ime na igwe bụ unu chọrọ ịgba ọfala, ma ọ na o nwere ihe a na-eme n'obodo, a na-eji ọjị eme ya. Ọjị bụ ezigbo ihe. Mmadụ bịabe gị bifo gị na ya na-abụ ekwu okwu, ọ bụrụ na ezigbo onye Igbo, ihe isi ihe prezent iwe ọjị. Ị na-eji ihe dị mkpa na be mmadụ. Even in my own place, o nwere ụdị ihe ọ ga-abụ ịchọ ije na be mmadụ, up till now ihe eji ọjị. Iwu ị na-eji ụka adịrị ya, ihe eji ọjị. Ọjị wu ịkwanye ugwu, ọ ugwu ka ọ bụ. Onye kpatara ndị Igbo ji wee sị na ọ na-abụ nwata jide ọjị n'aka, mmụọ ege ya ntị. Ọ na-abụ nwata jide ọjị n'aka, okenye gee ya ntị. Yes, because e nwere circle of people ọ ya bụ ịnọrọ n'ime ya. As a child, lift ọjị, onye fụrụ anụ ọjị n'aka, ọsọgodo ya bụ nọ ndị iche na ndị okenye n'ebe, everybody will pause. They want to know the reason iji wee lift that ọjị. Ịghọtago? Sunday Charles, ị bịara late, we are just starting. Ị bịara late, you are not late, you are just starting. So o wee bụrụ ya bụ gịnị? Ọjị bụ ndụ, ọjị bụ ngọzi. Ọnyanwa kpatara na anyị nwabụ ndị na-agọ mmụọ n'eme omenala, ọjị anaghị akụ anyị n'aka, maka na o nwere ihe ike ga-abụ ọ na-abịa n'ụzọ gị, sọsọ ọjị ji kwubi okwu, ihe ahụ arivas ya immediately. Mana enwere ka onye nọ na-eme fasting 7 days, aka na ọlụ na-eme fasting, gị nwa wụ sọsọ ọjị ka iji kwuo okwu, ị na-agafe agafe. Ọzọ dị ka ibe ya bụ, o nwere ọtụtụ ndị chọrọ ị na-eji aka ha eri ide ọjị, mana mara amalụ na ọjị na-ekwu okwu ya, ihe a abụrụ any kind of kola. O nwere ndị ji gworo agọ mmụọ, o nwere ndị ji gworo agọ mmụọ. Ọ dị very wrong. Ọ bụrụ na iji gworo agọ mmụọ, ọ bụrụ na iji ọjị gworo agọ mmụọ, ọ dị very very wrong. Kwụsị ya. Ejiri gworo agọ mmụọ n'ala Igbo. Even ma na Yoruba, ọtụtụ ndị mmadụ na-alụ ọrụ a na Yoruba, ọjị Igbo ka a ji agọ mmụọ, ọjị be anyị a ka a ji agọ. Ejiri ogoro agọ mmụọ. So ọjị na-ekwu okwu ya, goro esoro na ya. Ọ dị ka ndị na-eji ọkụkọ agrik achụ aja. Ihe a niile adịrọ suppose. So ọ bụrụ na o nwere a lot of people na-asị na ha gọrọ ọjị, na ha wụrụ ya, nekwa ihe ọ gwara ha, nekwa ihe ọ gwara ha, nekwa ihe ọ gwara ya. I want to let you know today na ọ bụrụ mmadụ niile nwere the gift iri ọjị. If you start reading ọjị properly, automatically ibugoro dibịa. Ị na-agba ọjị na-agụ na-eri dị ọfụma, automatically iwugo dibịa. Ma na ịghachi onwe gị ihe n'anya. Mmadụ nwere ike iri ọjị dịka onye omenala ọ bụ, but the message will not go far. It will not take you far. Mana dibịa nwere ike iwu ọjị reading ozugbo ahụ ọ wụrụ ya, many messages anabata, ọ na-ezi ozi. Maka na o nwere somebody kpọm one day si na mmadụ si na ọ nọ igosi ọfọ na iwu ọjị ha nche ekpude iro, ma m ka o si kọ ya na ndị iche anabatara ofe ịgọrọ, amarọ m ka o si kọ ya bụ ihe. But ihe na-achọ ịgwa gị tata wụ ọjị ị nwere ike iji ya hepụta onwe gị dịka onye omenala, but don't expect it to give you far message. Maka gịnị? Ọ bụrụ dibịa ka ị bụ. Ọ naanị dibịa ga-abụ ọ na-awụ ọjị, a na-ezi ozi, na-ezikwasị ya na nke eziri ya, na-agbago. But you, even if you watch, if that message is coming, o nwere ike ịma nghọta ya, o nwere ike ịma nụ ya, o nwere ike ọbata doubt ọ ya. You understand?
So that is it. Kita anyị ga-awa ọjị. Now we are going to break this kola. Ka Chukwu okike abịa ma mezuoro anyị obi anyị na-abụrụ aja ife site n'ọjị a tata bụ eke. Mee ka izu ọfụrụ anụ anyị baa n'ime ya. Bụrụ anyị ihe ọma, wetara anyị udo, wetara anyị ndụ, chụọrọ anyị ndị iro na ndị ajọ mmụọ. Bọsị eke, bọsị orie, bọsị afọ, bọsị nkwọ, afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. So let me break this kola now. Yes. So ị na-anya ka m gbawacha ya ka unu fụ, maka na ihe dị n'ọjị, o nwere so many things ị ga-ama n'ọjị before you start reading ọjị. Yes. Ị na-anya ịfụ na ọjị a, ọjị m ji n'aka gbara mkpa ịnọ. Ọjị m ji n'aka gbara mkpa ịnọ. Okay. Ọkwụnụ fụrụ nke a. Nke anụ gbasara okwu ka ihe na-anyị mamịrị. Ọkwụnụ fụ ya. Nke a nwaanyị ka ọ bụ. This one gbasara okwu na bụ nwaanyị ka ọ bụ. This one, this threat bụ nwoke ka ọ bụ. Ihe o ji dị mkpa na ị ga-ene otu nke bụ nwaanyị na nke bụ nwoke bụ so that ị cast ya dị ọjị, ị malụ nke na-ekwu okwu ma nwoke na-ekwu ka nwaanyị na-ekwu. Tata na mma agba, ọ bụrụ na ọnwụ dị n'ụzọ, nwa bụ agbara ọma, mma agba kịta tata bụ eke. Na ọ bụrụ na ọnwụ dị n'ụzọ mmụọ n'ihe ike dị, ọjị a niile kpuchi iro. Ifugo. Are you getting it? Ọ bụrụ na ọnwụ dị n'ụzọ nwa tata bụ eke, ọjị a niile kpuchi iru. Ifugo na ite ọ kpuchiri iru ofu kpupere iru. Ọ bụrụ na the four of this kola na kpuchiri iru, ị mara na mụnwa na onwe m ga-ejecha onwe m ihe n'anya tata. Ihe ọ na-akọwalụ m n'ọjị a na bụ na chi m na-eburu m ụzọ. Iwe ọchị ihe a kịta ịfụ na ọjị awụ nwoke. Ọ nwoke na ọmụ ụwa. So ihe ọ na-agwa m n'ebe a kịta na chi na-eburu m ụzọ, na ọ ya ekpuchi ndị iro m iru na azụ. Ị na-aghọta ya? Ọ bụ na ndụ ezinụlọ m dị. Ọ bụ na ndụ ezinụlọ m dị tata bụ afọ eke. Ifugo ya. Okego ya. Sorry na m ekwupụtara ya maka na obi ka m kwuru ya. Okego ya ịkwọ. Ndụ nwaanyị dị. Ifugo ya. Nke a kịta mam ka m ga-esi, nke a kịta na amụ. Ụnụghọchi ya nke hụ na nke awụ nwaanyị ka ọ bụ. Ndụ nwaanyị dị, ndụ nwoke dị. Ịghọtago? Na n'aka anyị na n'aka ekpe na ndị ajọ mmadụ ga-adị, mana a ga-ekpuchi ha iru anya na-aga n'ogologo ụzọ. Ifugo? The road. So ihe gbasalụ casting of ọjị ma iji ọjị wee gbaa afọ a bụ gịnị? Intention gị. Ihe ikwubiri. As a normal person, o nwere ike ịkast ọjị a na isi command ya ihe ọ ga-eme, o meelu gị ya. O meelu gị ya. Ihe ahụ ị chọrọ ka o mere gị. The further message ọ na-enye concerning that thing he cast, you cannot read it. Maka gịnị? Maka na ịbụrụ dibịa. Mana onye wu dibịa ga-eme gịnị? Can quickly read that thing. Ọ bụrụ na ego ya bata m n'aka taa, ngwa. O site n'aka nwoke. Ọ na-asị na nwoke, ọ bụ na nwoke mkpupere m. Ka m ga-ekpupe iru ka m ga-ekpuchi iru. Ifugo ya. Na ahụ gị ya. Ihe njuru ya kịta na bụ na ọ bụ na nwoke ka ego ga-esi n'aka ya wee bata m n'aka taa, na nke a ga-ekpupe iru ka nke a ga-ekpuchi iru. Did you see that three are facing up? Ofu kpuchiri ekpuchi. Are you getting it? So ihe gbasara
irid afọ ọjị ọ dị dipa. Enwere nke dibịa ga-agba afa like this now, iwu ọjị na dịka dibịa. Okay, so o nwere nke ọ ya bụ iwu ọjị dịka dibịa ma ọ dịka onye ọrụ, ha na-agwa gị so many things na ọjị ahụ, mana gị nwa bụ ordinary person chọrọ ị na-eji ọjị na-agba afa, n'ịmagoro na ọ bụ na o mezuoro gị command gị ahụ, iman udo dị. And for you to get a perfect result n'ịkasta ọjị, you will ask that particular question at least 3 times. You will ask that particular question at least 3 times. Enwe nke ọ ya abịa ịjụọ onye gị the same result 3 times, ọ dị perfect. Onwe nke ọ ya abịa ịjụọ onye gị the same result 2 times, mana 1 ọ sị gị mba. So ọ bụrụ na ị bụ onye ihe dị n'afa doro anya, enwere ike ịfọdakwa ịjụba ya ka ezi ihe ji wee sị gị 2 times sizie gị mba na nke a. You now further the question, agwazie gị ihe ji wee sị gị mba na ofu, sizie gị yes na 2 times. Are you getting it? Na sị gị yes na the other 2. Ọnyanwa bụ irid ọjị. But as ọ bụrụ na ị bụ onye nwere ọkpụkpọ oku, ị nwere call, ị ga na mme ọnwụghị ọtụtụ dibịa mma ọ na-abịa ibi ebe ahụ ịgba afa ha ga-agbalụ gị abụrụ ọjị iwetara ka a ga-eji gbalụ gị afa. Atawagokwanụ m ọjị, biko na ụmụ Igbo, tawagokwanụ m onye ka ọ bụrụ ọjị iwetara ka a ga-eji gbalụ gị afa. Achọrọ m igosi unu something now. Ka m gosi unu ihe, maka na imilikiti n'ime anyị. Now, ọ bụrụ na ebe ahụ ị nọ ị chọrọ ịkọmunicate with mmụọ gị na ha so, agwa m unu iwepụta ọjị. Ọ bụrụ iwepụta ọjị nọrọ ebe ọbụla sọ gị. Ọ bụrụ iwepụta ọjị nọrọ ebe ọbụla sọ gị. Iwepụta ọjị ma na ebe ị like, enwere point ị ga-anọ wee go ọfọ. Ọ bụrụ na ị na-anya kịta, ihe awụ my chamber, ihe awụ chamber m. Ọnya dị ihe a down. Ị na-anya fụ na this building ịhụ kịta, ebe a ka o face. This is the east. Ebe a nọ kịta now. If I enter my chamber, mbanye ebe a now, mbanye this place, if I am sitting, m may face ụta, and ebe ahụ face iwu the east. Ihe ahụ consultation room. Ebe m nọrọ ebe ahụ m may face the east. So at that point, anọ m n'ihu mmụọ steady. Now, ọ bụrụ na ị chọrọ ikpe ekpere ọjị, chọrọ ịga ọfọ ọjị, even if ọ bụrụ na ị nọrọ ikwụrụ ọtọ, locate the east ebe ọbụla ị nọ. Ibe ọjị ka m ji o. Ibe ọjị a kịta ihe eji ya wee kpọchite onye na-anwụ anwụ back to life. Nọrọ ebe ahụ ị nọ face the east. Kpọkwuo mmụọ ya akpọkwu. Ịkpọkụcha ha, east bụ ebe anyanwụ nọ. Ịkpọkụcha ha, kwuchie obi gị niile. You can sit down, you can stand up, all depending. Otu amụnwa bụ dibịa. Ngosi ọchụsị aja niile na-achụ, nnapụta outside ota. This very point na nnapụta ebe a gụọ anyanwụ. Watch ya, anyanwụ agbagotego side a. If you get from here, ọ gbagotego ebe a. So ebe a kịta ka mụnwa na-anọ. Ngosi ọfọ chụkwacha mmụọ niile nọ n'ime chamber. Ebe a ka m ga-apụta wee kpọkwuo anyanwụ na agbara. Godo ha. Ngodocha ha, esi m otu a. Are you getting me? Esi m otu a dosalụ ha ọjị. Some people isi ha dosa ọjị, ha ekpuchie ya iru. Ụfọdụ isi ha dosa ọjị, ha ekpuchie ya iru. Are you seeing it?
ụfọdụ isi ya dosa ọjị ha tọnụ oye ụta eje tọnụ oye ụta no ụta ka ị esi dosi ya facing that direction ahụ anyanwụ si abịa. Ọ bụrụ na ị na-aga ọjị ma ọ na ị na-egbu anụ ma ọ na ị na-atụpụ mmanya ọkụ, imesịa irie nke gị rie nke ndị a na arụ ka ọ bụ. M na-agwa gị ihe ga-esokwa mee gị na-enwe showdown n'ọlụ a. Are you getting me? Ọ bụrụ na ị na-aga ọjị ịgọsi ọjị gị ikpesịa iwee si ise, oke dịrị gị rie ya, nke dịrị mmụọ gị na ha so irie ya, ị na-ebutara onwe gị problem. Enwego somebody siri nwaanyị a ga-eji wee nye ya ọjị odosa n'ala. Nwaanyị a ga-eji nye ya ọjị odosa n'ala. Ọjị abụrụ ife na-eju afọ, ọjị adịghị eju afọ. Ọ bụrụ na ị na-agọ na ịgọsịa ma ọ bụ ndị ichie ka ị gọrọ, ma aja ana ka ị gọrọ, ma mmụọ mmiri ma mmụọ ala ka ị gọrọ, ihe ọ bụla ị gọrọ ịgọsịsịa ha, ịtụpụrụ ọha ọjị n'ala, ịtụpụghị ọlụ ha ọjị. At least if you cannot give them one lobe of kola nut like this tụchasịa anya ha. Ụfọdụ na-ata takwuo ma nke ha taa ma nke mmụọ. A lot of people na-ata nke ha, atacha nke ha, ata nke mmụọ. Ha taa nke ha, ata nke mmụọ. Ha da-atụchasị anya ọjị. Ihe awa anya ọjị ka a na-akpụ ya. This thing ewepụgo m nke a now. So ihe a now, this thing, before you eat kola, you make sure you remove this thing. Ịtụchasị anya ọjị, inye ndị gị na ha so, iwupụrụ ha ụta, inye ha anya ọjị. Ịghọtago? Inye ha anya ọjị, enyela thank you, rie very much. Ọ na-agbachi ụzọ. Aka ọbụla na-awapụ ọjị ada nọ n'ihu ụkọ. Ifuru ọjị size ọjị akịta nwa now nwere ike weta 4 or 5, 200 naira. Na dibịa chụkwalụ gị chi gị, chụkwalụ gị ndị ichie, chụkwalụ gị aja ana, chụkwalụ gị di mmiri ma nwaanyị mmiri, melu gị enu melu gị ana, mana gị nwade weni ọjị n'aka gị is an error, big one. Let me tell you, ịkwụ m ụgwọ ụta nnọ na mkpọtụrụ gị chi gị, your chi can only eat from me that day. Ịkwụ m ụgwọ, ịkwụkwa m echi nyekwa ya, ịkwụkwa m nwa n'echi nyekwa ya. Mana arụsịrị ana nke ahụ ịkwụrụ m, ọ gị nwa ka ọ dịrị maintain closeness gị na ya na-abụ. Ihe mmegbu na-emego gị introduce to that entity, ọ gị ka ọ dịrị maintain closeness gị na mmụọ ahụ. Maka na onwero ka dibịa ga-esi wee rụọ ọrụ gị chi gị, wee rapụ ihe niile ọ na-eme, wee na ihe ọ na-aga na-arụzi wee pụta ọ na-agọdoro gị chi, na-agọdoro gị ndị ichie. Ọ bụrụ naanị gị ka mkpaji, ndị mkpaji na-enye ya nsogbu buru ibu, and o focus on you alone. Ịma na ya nwa na onwe ya ga-enwe nsogbu otu ihe ya na ya so. Enwere ọrụ dibịa ga-arụrụ gị, nwee nke ị ga-arụrụ onwe gị. Onye akpata ọ na-abụ nnọkọtakwa small na-agwasisi unu all these things. Dibịa ọbụla sị gị na ihe niile na onye nwa ga na-emerụ gị ihe niile wa ashị. It's not as if na the dibịa mewelu gị ya na ọmanga, but how long will you continue to pay for even the ones you can do and the ones you cannot do? For how long will you continue to pay? Ịmakwa na ọtụtụ obodo na ha ede enye nwuchi ha nri n'aka ha for the first time. Ọtụtụ obodo nọ n'ala Igbo a anaghị enye chi ha ma mmụọ ha na ha so ihe n'aka ha for the first time. Mana dibịa ga-agwanugo gị na o mere anaghị introduce to those entities like chi gị, na ị mara ha ana ka esi enye chi gị nri, as long as na ị na-ebe ị ga-emenwu ya, and dibịa emegoro ya for the first time. Dibịa ahụ ọgwụgwụkwa gị na ị ga na-emenwuzi ya n'aka gị.
ọgwụgwọ gị na ị ga na-emenwuzi ya n'aka gị. Imirikiti wụ ndị nyegoro chi ha nni, nye ndị ichie, nye aja ana, nye arụsị, nye mmiri, nye nke a nye nke a, mana ever since ha mechara ya, they have never lifted a kola. They have never lifted a kola. Anyị na-eme n'elu, na-agba n'elu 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 n'elu. Ọtụtụ ịjụọ ha sị gị na o mechaghị ihe niile dị n'ụzọ ya, yet nothing is moving. Ị mara na ihe dibịa mere ya nwe introduction ka o mere gị, njikọ ka o jikọ gị na ha, n'oge nwa ka ọ dịzi gị, ị na-emekizi your request. Gị nwa ka ọ dịzi ihe kpaa gị mkpa, imeke your request. Ọ bụrụ ọjị ka ị nwere, iwe ya yọọ ha. Ọ bụrụ mmanya ọkụ ka ị nwere, wee ya yọọ ha. Ọ bụrụ nzu na edo ka ị nwere, wee ya yọọ ha. Ọ bụrụ edo ose ka ị nwere, iwelu ya wee yọọ ha. Ọ pụtara na ihe ndị a niile, like agwụgwọ m unu, na ihe eji aga ọfọ ụtụtụ n'ala Igbo ose, ọjị, mmanya, nzu na edo. Mana ọ pụtara na ọ bụ na ị nwere ihe ndị ahụ n'otu aka ahụ, that you cannot even use ọsọgodi ya bụrụ hot drink ota wee godo ha. Ekwuchakwana m ka ọha m n'ọnụ. Ekwuchago m ka ọha m n'ọnụ for now. Okay, it is true. It's true. Okay. Okay, ma, when 2 kola is upward and 1 down low, is it bad? It is not bad. Emecha you igegharị ihe a nkụziri. It is not bad. All dependere na command ị nyere the kola. Ọ bụ na ị nyere ya command ha ncha kwụrụ ọtọ ma ha ncha kpuchie, o wee kee onwe ya eke otu ahụ, then ị ma na gị nwa ga-ajụwazikwa ya kezi ihe o ji wee kee onwe ya nke half akwụrụ, half akwụrụ, half ekpuchie. Ọ pụta na ya soro aka nri na ihe na ajị ihe eme, ma na ya soro aka ekpe ihe ọma eme. Onye ka m na-agwa unu ihe dị n'afa abụrụ. It is not something that anybody can just stand up and because na ị na-ekwe ise na social media, you can just stand up bido gbaba afa. Ọ bụrụ ọdụ dibịa niile na cast afa. Enwego somebody mma ọlụgo ọlụ a for more than 3 years before the very first time, according to Onyanwa. I wasn't there. Before the very first time she visited me, ka ọ nọzi na my place ka were iru m wee na-akụziziri ya afa na nlọ. Are you getting me? And that was the time ji wee sị ya, the time is up. Ka ihe ha gosi gị ji agba ya, ọgwa m si ya ngwa jee n'afịa, ije n'afịa, go be anointed, spirit gị si gị is okay. Gwa ya ka ọ yesi wee consecrate how many years ọ ya hapụ ya. Till now this lady na-agwa gị na-agba afa. Afa brought something that because na mmadụ na-eme omenala ma because na ịchọpụta na ị nwere call, ibido gbawa afa ozugbo. No. It takes a process, unless you want to make yourself a liar. Unless you want to make yourself a liar. Ọ bụrụkwa ndị niile si na ha na-agba afa na-agba ma ihe ha na-eme. Ọtụtụ si na ha na-agba afa. Ịbịakwa ife ihe ha na-agba afa, but those things they are telling you, they are using their brain. Spirit is not telling them anything. They are not seeing, they are not hearing, they are not even having the sign. So ọ bụrụ na akpọgoduru gị ọlụ, small, you get to learn it. Okay. Ndewo. Ayoma. My question now is, do they also listen to the prayers that are not said out? Yes. Meditation. Yes. Meditation. They do. Meditation na dị dangerous more than ekpere ekpepụ n'ọnụ. Yes. Meditation na dị dangerous more than ekpere ekpepụ n'ọnụ. And they listen to it. They listen to. Mana ịma na o nwere situation ọ ga-abụ ịnọrọ, you must speak out. Let the air hear your voice. But prayer, meditating, or as in prayer of meditation, or for in a meditating n'obi, so mmụọ nọ gị nso mgbe ahụ ka anọ gị ekpere. You get it? But ihe gbasara praying out, ma ikuku ga-anụ ya,
ma anyanwụ ma ihe niile ga-anụ ya. You understand? Ụtụtụ ọma Ijeọma Cash, ekene m gị. Mommy, how will I know my own arụsị? Your own arụsị, is it arụsị so bi ụwa, arụsị so gị bi ụwa, ka arụsị kpọrọ gị ọlụ? Either of the two sha, ọ afa ka ị ga-agba wee malụ nke bụ nke. What of the four? Aghọtara m this question, what of the four? So kọọ jụọ m ya ọfụma ka m esi wee ghọta ya. Question ọgwụgwọ gbasara ọjị. Akụziri m ya what of three kola is down by other side. Akụzigo m ihe a na the order of my akụzigo m ihe when I just started this life. If you want to cast a kola, you people will want to make me to go and get another kola now. Oh yeah, hold on, let me go and get another kola. Let me go and get another kola. I thought about this just a few minutes ago, but let me go and get another kola. Let me get another kola. Let me get another kola. Let me explain this again. Let me explain this again. Okay? I want to explain this again so that and please, you don't pray to our ancestors with Ugoro, please. Because no, you don't pray to the gods with Ugoro. And one day they don't eat Goro. They don't eat Goro. They don't eat Goro. Drop your question. Keep your questions coming in. I'm here. Let me watch this cola so that, let me repeat it, because in Kenwarawa tasigomia. Atasigom Kenwarawa. So let me break another one. Okay? All right. So this one here, thanks be to the gods. So this one here, Nkenjieba, I don't know if you can see it. Or should I turn the camera? This is kola nuts with 5 loaves. Kola nuts with 5 loaves. This is it. You know, when I was starting this class, I got a moon and kola nuts with 4 loaves. And with 3 loaves, and with 2 loaves, and with 5 loaves. And with and with 6 loaves, and with 7 loaves. In my dream, I was 16 loaves. I was 9 loaves in my dream. But physically, I haven't seen it. I was 18 in my dream. But this one is 5. With my naked eye, I've only seen that one in my dream. So, I'm going to turn the camera now. Before. And I'm still going to eat this one once I'm done. Oh, this is kola nut. Ihe Orji gbara ise. Ihe Orji ọmụmụ. 1, 2, 3, 4, 5. If you can count from here, you count it. Count it. 1, 2, 3, 4, 5. Right? It's 5. Ihe Orji ọmụmụ. 1, 2, 3, 4, 5. Orji ọmụmụ. This is it.
ka Chukwu okike nara ọjị a mezuola anyị echiche obi anyị. Ndị na-amaghị ụzọ ka chi ha gbazielu ha ụzọ. Ndị ihe ike dị n'ụzọ ha ka ebupụrụ ihe ike. Ndị ụchụ nọ n'ụzọ ha ka emelụ ha ọgọ saa ha ụchụ. Ndị ọnwụ dị n'isi ha ka a gbaa ha onwe. Ndị na-amata ha akara ka akara pụta ife. Ka ọmaka mere anyị ncha niile tata nwoke. Mere anyị bọsị orie. Mere anyị bọsị afọ. Mere anyị bọsị nkwọ. Ise. Okay, I'll just keep this phone here and I'll break this collar now. So I want to break it right before you. This is 5. I hope you can see this. This is 5. Ihe a wụ ọjị uru, ọjị ụba. Ihe a wụ ọjị ụba. Ihe a wụ ọjị ụba. Udo dịrị. Nke ya kwụ ọtọ kalụ nke ya ekpudo. Ọ bụrụ na ndụ dị n'isi m nwa bụ agbara ọma, tata bụ Eke, ana m akpọkuchi onye ụwa m. Ọ bụrụ na ndụ dị n'isi m, nwa ọjị a nke ga-ekpupe kara nke ya ekpuchi. Ọwa ọnwụ, ọ bụrụ ọnwụ, kpuchiere m ha niile. Asị mba. Onye mụ na ya abụọ ga-enwe nsogbu taa, ọ bụrụ na o nwere nke ya ekpuchi kara nke ya ekpupe. Did you see it? Unu na-afụ ya? O nwere ajọ nwoke na-apụta ikwuchi m ụzọ. Ịfụghị ya? Ihe awụ nwoke. O nwere ajọ nwoke na-apụta ịbịa kwuchie m ụzọ. N'ihe gbasara ọmụmụ. N'ihe nweta. Ịfụghị ya? Ihe nji akọwarụ na ihe ahụ because na this is supposed to be my personal something, but ihe nji egosi unu ihe ahụ for you to see after the deeper than you think. Casting of Orji is deeper than you think. It is not something you go and learn. Are you getting it? Ọ bụ na mmetu ugo gosi m ya. Ifo na mmetu ugo. Are you seeing it? Na nwoke a na-apụta akwụchi ụzọ maka ọmụmụ, maka ihe nweta. Ifugo ya? Ifugo ihe a nkịta now. This particular one now bụ ihe ụba. This one ihe a na-akpọ ya wụ ọjị ụba. This particular one gbara mpi one. Ọ gbara mpi ebe a, gba mpi ebe a. O mepere ụkwụ ebe a. Are you getting it? Mepe ụkwụ ebe a. Ihe a ka na-akpọ ọjị uru. Ọjị ụba. Ihe a wụ ụba ya, uru ya bụ ihe anụwa. You understand? So ihe a can mean nwa. It can mean money. It can mean car. It can mean house. Anything blessing. Mention it. This particular one na-anọchi anya. If you go ka the man si wee bịakwu bie ọzọ. Awe na agwa m si m mana m ga-etu ugo. Maka na mụ na chi so. Ọ chi m dị ihe a. Ọmụnwa dị ihe a maka na nwoke na ọmụnwa. Ịghọta na ya ekpuchi ndị iro ya ekpuchi iro n'aka na ekpuchi iro n'aka ekpe. So ihe gbasara afọ ọjị iwu, ọ dị deeper than just read this thing for me. Onye na-akpata mmadụ send ya pictures si m read ya adụm atụpụrụ onye ahụ because amarọ m ekpere ikpegide wee ruo that stage. Amarọ m ọfụ ịgọgide wee ruo that stage. Amarọ m ihe ikwugidere wee kasị ya data ọjị. So that is it. So that is it. That is it about ihe gbasara ịgba afa with ọjị. Ọ dị deeper. Enwere ike kịta na ihe ọ na-ekwu afa ọjị a na-ekwu this place. Enwere ike now if I choose to go further. Onwe ike ihe afa a na-ekwu na if I choose to go further. Enwere ike ọgwa m ebe onye ahụ si. Ịghọtara? Ịghọtago the thing.
So that is it. Chukwu gozie gị. Ndewo. Ndewo Queen. Ndewo Mandy. What if I pray with kola nut and cast it face? Okay, I've explained this now. I don't understand what he's saying. Mommy, according to Alpha, they said RC that came with me is from is from water, but I want you to explain to me. Ị na-ajụ m ihe Alpha kwuru gbasara arụsị na-eso gị. Are you getting it? Ị ma njụ m ihe Alpha kwuru gbasara arụsị na-eso gị. Because amarọ m osisi ahụ ọ na-eso gị ọwa osuso kọl ka ọwa osuso n'ebe ahụ ka isi bi ụwa. Are you getting me? Ịchọ ịjụ m ajụ jụọ m ya ka ọ ga-esi wee kwe m ịza gị. Ịghọta ka ịchọ ka m gbabara gị afa na fon ebe a. Ọ bụrụ na ha si gị na arụsị na-eso gị nọ arụsị mmiri nọ ọ bụrụ na ha si gị na arụsị na-eso gị wa arụsị mmiri, somebody gwa gị na arụsị na-eso gị wa arụsị mmiri, then ihe ị ga-ajụ onye ahụ arụsị ya na-eso m ga-akụzikwa ihe gbasara ka esi ajụ ajụjụ n'afa ka ị nwee ike nyere onwe gị aka, maka na ọtụtụ ndị na-eji afa agba afa mana onwere ya na-epiki from afa ha gbalụ ha apụta. Ọ bụrụ na mmadụ si gị na arụsị na-eso gị wa arụsị mmiri, ihe ị ga-ajụ ya ọwụ arụsị mmiri be nna m ka arụsị mmiri ikwu nne m. One, it is important. Ọ gwaghị ma arụsị mmiri be nna gị ka arụsị mmiri ikwu nne gị. Now, ọ bụrụ na nke ahụ adịgo settled out of the way, ihe ọzọ ị ga-ajụzi ya you would like to know the water. Sọsọ ebe gị nwa ga-anọ wee nwee problem bụ ọ bụrụ na ị mara names of mmiri dị be nna gị na ikwu nne gị. Ọ bụrụ na ị mara mmiri dị be nna gị na ikwu nne gị, ihe ga-eme kịta you type the name down and give to that person. Ịghọtara? Mana in short, I am going to teach this next. Ị type ya down nye ya onye ahụ, but in order not to stress that person, immediately gị na onye ahụ na-conclude ihe gbasara afa and you are not going there, no ihe phone, you have to type mmiri dị be nna gị na mmiri dị n'ikwu nne gị forward ọrụ onye ahụ. Ọ bụrụ na ị nwee kọl gị si be nna gị and mmiri kpọrọ gị ọlụ na be nna gị, o specify ya gị dị particular mmiri kpọrọ gị ọlụ. Ọ dị mkpa ị na-enye oke mara onye obi gị nọ, ị na-aga ọfọmọ, ị na-enwe inwe batụ mara ebe confidence gị nọ, eme ebe power gị si. Ọ bụrụ na just ebe nwaanyị mmiri gị si mebi ebe isi bi ụwa, ọ bụrụ na ikwu nne gị ma be nna gị, you still send those things to that person. Onye ha gwa gị nọ mmiri dị otu a dị otu a, ọ bụrụ na ụlasị ọsị gị na ụlasị, ọ bụrụ na njaba ọsị gị na njaba, ọ bụrụ ogwugwo ọsị gị na ogwu, ọ bụrụ eze ọsị gị na eze. The particular mmiri ahụ ọ gwa gị ya, ị mara na ọ bụrụ na ọ gwa gị si gị na mmiri a bụ mmiri na-eso gị, that is as per na mmiri si na ya wee bi ụwa, ịmagoro nọ ebe ahụ ka nwaanyị mmiri gị nọ, ebe ahụ ka ndị okike gị nọ. That is ọ bụrụ na iwe onye ka m welu, ọ bụrụ na iwe onye ọba, ọ bụrụ na iwe onye ọba ide mmiri na physically na this physical world, onye ọba ide mmiri ka ị bụ, but in spiritual world ọ bụzielu na mmiri dị n'ọba ide mmiri ahụ ka isi bi ụwa. That mmiri ahụ dị na ọba ide mmiri, ebe ahụ ka isi spiritually, just ụta isi wee siri na ọba ide mmiri physical, ebe ahụ ka isi spiritually, ebe ahụ ka your belongings, ma ndị otu gị, ma eze your queen o, ma ndị ichie ebe isi bịa o, gbogotigbo ebe a niile ka ha nọ. It is important you know this thing, because question ị na-ajụ m now, if I start answering it ka isi chọọ, nwere ike mee mistake and confuse gị echi ijesi mmadụ na onye asịrị gị nke ma onye. So direct your question very well. Ọ bụrụ na ọ gwa gị na alụsị ya na-eso gị dịka ebe ọkpụkpọ oku gị si bịa, let me know. Ọ bụrụ na ọ si gị na alụsị ya so gị as in no mmiri si na ya wee bi ụwa, let me know. Then I cannot know what to tell you. How will I know my own agwụ? Ọ bụrụ na ha agwanugo gị na call n'afa, na ọ bụrụ na afọ Igbo na-agwa gị na ị nwere call, ịma na agwụ gị na ị nwere agwụ dibịa, and agwụ dibịa includes agwụ ịgwọ ọrịa, agwụ ịtọ na-agbụ, agwụ ịsụ ụchụ, agwụ ịnapụta onye aka ji, agwụ ịgba ụkọ n'etiti mmụọ na mmadụ. Are you getting it? Mana o nwere nke ga-esi na arụsị, o nwere ka ọ bụrụ agwụ enu ala ma ọ bụ agwụ mmiri. You understand?
ọ bụrụ na agwa enu a na ịma na ọjọọ arụsị n'ọlụ onwe ya na-enwero mmiri bụ ihe kpọrọ gị ọrụ, mana ọ bụrụ na agwụ mmiri ma nọ mmiri kpọrọ gị ọrụ. I am going deep ka m pụtawa maka confuse unu. So I can use Hausa kola. Ekwuru m ya na the beginning of this video. Ejiri Hausa kola agọ mmụọ, ejiri Hausa kola agọ mmụọ, ejiri ogoro agọ mmụọ. Okay, don't one bend with side, not full down. Okay, what about when they show me something like palm kernel, aki, and they say it must be 4, which symbolizes the 4 market days said by them in the teaching in my dream? Is it ugiri? Ha gosiri gị aki, ha gosiri gị aki. So ugiri dịrị onwe ya iche, already ha egosigo gị aki. So enwere ike na aki ahụ nkịta ọ bụrụ afọ ugiri bụ ya ahụ. Aki ahụ now command i nyere ya, that is how it's going to work on after ka ibidoro ọrụ gị. Mana ịma na ọjị ya eso na tia, ọjị ya eso n'ihe iji agba afa gị ahụ, afa aki gị ahụ. Ego igwe ya eso n'ihe iji agba afa aki gị ahụ. Ego ayọrọ gị eso n'ihe iji agba afa aki gị ahụ. Akara aka ya eso n'ihe iji agba afa aki. Ihe niile a put together n'ozi gị nwee gba afa ma ọjụwa ha one ka ọ ga-adị, each one one ka ị ga-eweta ya wee join na with afa gị ahụ, aki ahụ wee consecrate ya, ịjụọ ya ọza gị. Aki ahụ now o nwere ike stand as mkpụrụ ọma depending on the instruction ka gị nwa si agba. O nwere ike stand as isi ọgwụ, o nwere ike stand as bullet. Ihe ọgwụ nwere ike stand n'afa buru ibu. You understand it? Okay, nice teaching, many thanks. All right, I hope na ya adịgo through. Unu bịakwa tụọ ọjị. Ọ bụ na unu ada ata ka ntụpụrụ mmụọ unu na ya so. Ọ bụ na unu ada ata ka ntụpụrụ mmụọ ya na unu na ya so. Ya gazie na ọ bụ na ị chọrọ ịjụ m personal question, ị na-ajụ m ajụjụ mma asanwụ, biko jụọ m nke mma asanwụ. Ajụna m ajụjụ ọ ya bụ ị na-ajụ m ọ dịka ya say that you want me to help you and force the question from your mouth. Ị chọrọ ịjụ m ajụjụ, jụọ m ajụjụ m ga-asanwụ gị biko. Because onwe ndị na-abụ ha bata I don't know more complain ka ha na-eme ekike question. Question is different from complain. Ị na-complain na life na-afịa gị arụ na nke a na-eme na nke a na-eme na nke a na-eme na nke a na life egbuo na gị na nke a. Ka ihe ịchọ ka m gwa gị bịa ka m merụ gị ọgwụ ego, ma gị bịa ka m mgbarụ gị afa, ma gị bịa ka m chọọrụ gị aja. No, that is not a question, it is a complaint. And ị complain chara m, ị complain ihe ha na m complain na aghọtara nsị gị oke rapụ gị. I know that you marry each and you are not ready for me to attend to you. I move to the next people. So ọ bụ na ị chọọ ịjụ m ajụ straight to the question ị chọrọ ịjụ m. Don't come and ask me how are you, you look beautiful, how is your family, have you eaten, how was your night? No. Ọ bụ na nsị gị na meribere ma mbunye m nri. So ihe ahụ bụ ihe butara gị, you go straight to it. Ọ bụ na ihe m ga-emenwu, gwa gị na ihe m ga-emenwu. If I cannot do it, I will tell you that this one I can't do it. Dere message na my WhatsApp number na 07037311663. Ya gazie. Hi, o nwere eju m question kita.